A na-afọ ahụ ọnụ gị m na-emerụ gị arụ o m na-agba egwu egwu afọ a na-egbu gị ngwa ọnụ si mgbuo ya a na-afọ ahụ ọnụ gị ọ bụ maka apụ m aka n'akwa ngwa m nji gị ihe ọgwụ aka ọsụrụ ya ọkwa onye ọbụla na ya Bịa nke nwaanyị ma lapụrụ ya aka. Lapụrụ onye aka na ọ na-asị gị lapịa ka ejo. Ebule m lọngụ na marriage ka m blame. Ọ bụrụ na ewezụga marriage, gwa m ihe nwatakịrị dị ka ga-eji wee jide okenye lụrụ n'aka n'olu ọ na-asị gị lapịa jidesie ya ike. Ịnwale ọkụ na ọbụla mmụọ ọ bụrụ dị ka mmadụ nwa gị si n'eze mmasịsị aga eze niile guys ọsọ gị eju mgbalago mbe nne gị chọrọ nwa ka na-emeli emeli ụmụazị kịta na respect adrọzi ọ ga go on way ka m blame sef I just blame you go on way ka m blame na blame ka ụdịka marriage nọ na ya because ụmụ ụdị ụlọ ga-abịa nwa this girl kịta na speed oge ji wee lapụ gị aka ihe nke a abụle lapụ onye aka ọsọ mere m lapụ onye aka ọsọ mere m lapụ aka nna chukwu ịnwere ọbụla ụdịka mmadụ m irugide familia o ka ihe ibi n'ogbe a ebi na da nọmba 9 ehe ọ nsịkwa aka m asị ọngwa bụ onye ala nwaanyị dị ime agba ọtọ mgbe nke ahụ dị agbala ọtọ. Shut up. Ọgụ a ọgụ a ya nke isi adịrọ gị mma ọgụ ọgụ a ewu a ewu a ka m nwudere na enu nwunye Okezie ka na Abuja nwunye bi ime ọmụmụ onye ahụ nwude mgbe ahụ agbala ọtọ ọnya ọnya ama m iri ọfụma adị m sure adị m sure bọọdụ ya ngwa nwa oyi ezi ya ahụde mgbe a tigide ihe ọsị n'ọsọ n'ọsọ ugboro ịtọ ka o jegoro 3 days ka ọ na-eje na-amagba nwaanyị dị ime ọmụmụ ọ dịghị ọsọ gbara ya na ekwensu abịa na-ajụ ya ekwensu gosi gị nwaanyị dị ime ịbụ gịnị ka ịdakwuru nwaanyị mmadụ na flat kwugoro gị n'elu nwaanyị dị ime ekwensu mere ya ọ na-achọgharị anya dọkịta ụmụ nwaanyị ndị Hibru etinye echichi adị anọ m ya anọ m ya dọkịta ụmụ nwaanyị ndị Hibru ụkwa anyị na-akọ na-alụ bụ tax collector onye mgbe ji nwe chansị na-adakpo ụmụ nwaanyị n'elu n'ogbe reason bụ na ọ sị na nwaanyị yọrọ ya biko na ya nọ nso ọkọ na-enyere ya aka onye ma ọ nọ nọ oje dakwuru nwaanyị n'ime ọnwụ ọ na-efu onye n'ife iche na mmadụ na-eje ịfụrụ ọ na-akụzi maka marriage ụfọdụ na-anụ nwaanyị ma ọ na-akụzi ndị nụ nwaanyị ọ na-esi ebi ndụ marriage. Orumiri na-eli mmadụ onye ọnwụnyụ anya. Hallelujah. God have mercy upon us. Afọ m na nsi ebe a. No. Na my brother, biko onwe onye bata na ya dị na kịta nwaanyị. Mba o. Ka onye bụ? Ọ man of God. Ka onye na-achọ? Ọ dịka ọ dịka mistake. Ọ dịka onye fụchara obere mana apịa. Ka onye bụkwan? Man of God, man of God. Afọ m na nsi ebe a. Afọ m na nsi ebe a. Afọ m na nsi ebe a. Aka jikwanụ shọpụ m o. Aka ji shọpụ m o. Ka ebe na asịsị nsi weta ego o ji ata goko. Na sị na ọ na-ebe na-eripụta arụ ọfụma na ama isi ya. Aka ji shọpụ m o, aka ji shọpụ m. Anọchigoro shọpụ first of all. Aka ji shọpụ m o.